ndụrụ n'ụlọ lekwe na moto agbala kasa moto ka enyi moto ha dị mma na-akpali ego kote onye ziga m moto oke zọ moto atio ma ibi enwede ma awa otu ha ke ewe ntụ oyi Chief Imo. Hey, ga-akụ na-epo m. Nwanne. Ị batara? Abatara mụrụ m na manya nọ ya na-enwe oriri. Nnọọ, bata bịa were ọjị. Mba. Adịma ihe nọ n'anya. Enwere m shem. Biko bedala enwere ihe m chọtụtụrụ ka m na-agakpa. Ịma asị ọkọkọwa mmadụ ya ga-agakwu nwanne ọkọkọkwa na anụmanụ ya ga n'ukwu osisi nwere m ọ ga-anọ nga m gawa ebe ọdụ ledi ihe m jikọrọ bịa ihe awụ na m o nwere otu enyi m nwoke aha ya wụ ibe awụchi ibe ya wụdokwara na ya chi Chineke ka ya wuchi ya ọ wụ onye Mbaise Ogbuehi 1 na Bolivia, Liberia, Morovia. Ọ wụ otu ihe ahụ VM kwụsịrị ha VM na kem taa ọkwanụ 7th of August taa birthday ya ya bịa maga ọnụ mara niile zuru Imo steeti ya shi Mbaise ya pụta mba anọ shi mba anọ pụta mba itoolu shi mba itoolu pụta mba atọ wee ebe ka anyị nọ shi mba atọ makpute na ekwe ya bịazie n'Umuduru so onye ga-reprezentị ndị Umuduru ọwụ mmiri Chief Imo worldwide ozugbo ọ tụrụ m aka m si nna m ịtọọla ihe you die not look beyond under my control ya wee letile m anya onye lelewe ezigbo mmadụ na-ada emeghasị ihe ngwa niile m ga-eri ọwụ in posh way m na-eri ya with posh ọwụ tọwụ so ya le anya sị m bịa nọchite anya ndị ekwe na birthday ya akwa na Mbaise ka emeghị ya so mgbe m bịara na-agafe ịhụkwanụ nwunye m nwoke iwe enyi m nwoke dị m na-agwa gị ihe nwoke etowe n'ogologo towe egbulebe topu bịazie bịarịa ahụ nwa ọsọ bụlọsọ otu iri nnọọ nwa ntịshi ọ bụ otu ọrịkwa na agala masị oji gị na ya ka ihe wuke ndị nọ awe kegụkwanụ ke ndị nọ widin oji na awụdo otu ihe oji ga na-ele gị m ụfọdụ ya dịka ọwa oji atịtị oji deti ya dị ka eji akpala ọkụkọ sa ga ahụ ụfọdụ m na-ahụ oji akpala m na-ahụ akpala oji ka oji wapụrụ ka iche ote ka anyị ri oji ka anyị wuo oji a na-akpọ black beat onye ha anyị wuo black beat so ya bịa wuru ya ga-ewu ibe awụchi aha ya machitere m so ibe mma na awụchie eziokwu chi m wuchi m tiekwanụ tie o megara birthday taa wụ 7 of August ya amaga ọnụ n'ọnụmara niile nọ n'Imo steeti so ọnụmara ọnụ ọ bagara ya amaga ọnụ ọnụmara ọnụ ọ bagara ya amaga ọnụ ya bịa na ebe ka ya Umuduru ekwe maga ọnụ so Chief Imo ga-abịa birthday ya ga-ada aja ịma na onye ngwọ so mgbe m kọfege ka m nụrụ nwushi ihe saa ya nwushi mmanụ ka nwushi ime kamata lekwe nwa bụ lekwe ụmụnna abatara m nnọọ mụ na ha nọ ka mgbe ọkụtụ na-enwe obi aṅụ ichere ịgara Mbaise na achọrọ m ịgatọ Mbaise mana iji ụkwụ aga ihe amachadị m ahụ si ebe moto atọ dọrọ nga nwunye m ọkwa moto ka sa na m ichiti m otu kii agaghị m eri gị na kanopi ịgaruo na Anambra eji ha moto eme ọgụ ị pụọ na Anambra iburu ife ele ahịa capital oil asị onye kwụ ma gaga kelee ya o buru moto bi gị gị gaa Enugu ị gaba aka ọkpa arụsị China ha oji moto eme ọgọ enwedu ma uche dike ele ahịa payọs ike otu ka a na-ebidi moto saa nwunye m enwere ike nye manụ ihe wee obi gị saa ka ibi moto ndị m ya gagarakwanụ bụ ụzara big ya mbi moto iji aga Mbaise biko onye nwunye ya nọ n'ala eze ọ ga-aga n'ọkụ mmụọ ewu nwanne m and ihe na-akpa gị na-akpakwara so ebe o si na otu adị nsogbu adị ka m nweta ike akpọnwụ na otu obi elo ibe abụchi bedde gị ga-adị egwu nga m landụrụ ote karị ndrova m luo ha rute ụwa niile ga-amasị abịla m Imo ị ga-anyapụ ụkọ m kpọga onye ga-anya ike nye na moto mgbe ụwa ihe niile a nyere anya mgbe agha mgbe nna Njazi ka iwe ha na-achị ka m wụ personal advice ya na ịnya moto machi
Rochas no pressure. Come ya priano. She wa la go me nyana moto ejire. Onye onya ka ewo. Ngwa nyina ga wa. Dede. Ngwa di papa di me ka. Aka me. Ngwa Ba le pe ki do. Ya. Let's go straight out. Kenta kren. Ke now. Any hemreke. Biko. Akanepo me ka akpoga akanepo aknatajo me. Biko gito ha ni pade mo gbagi wura kan tema mo kram papam na gate ka ma no se pa leti chi leta jin poma hakam no wa chief esiresi eyin go children eyin go maji mo kwa chief abia na Imo state ni na agbakọ te shame word wide ama buru chief ote ebo me anisi ki leta manya te wom so agam na imekwa ebe ngaji mbi sa wo mba ukwu mba 5 agadi mba 1 agadi mba 2 agadi mba 4 gadi kama 5 figure number Gibru nwata ina eji we baro ma wure bores sa ha bia akwara m nwa alarinda ma to ne wheelchair ha ji nunu mnuga mebue akpakwa nke gini asisori ime ihe biko nyem moto ukwu abo shidro nga gini ebiga mi ihe ntakịrị eyiri ngo children Chief Imo owu re chọrọ ịga mbi sai chọrọ ịga owu na birthday ba uche chọrọ ịga gi juwan noro world moto ka m sigi wura kwa mbi sai ya ka ị na-aga from here to mbi certify. You saw this one fuel, abachime fuel no. The other motor, that one is for my wife. All my wife private car here. My own personal car. Private own for that, but I'll give it out. All the get you 330 again, you forget about it. It's the privateness bigger we go. We ko kwa gara ga kwa trago nwanyi yiri kwekwe gara ga kwukwo I cross go trago. I na amadu kwa manu na ha ga ego kpoga ga na free. Ka izole ajimpu azo. Ya nwe ina private party we go mburi ga wambi. Ina izole private jimpu. We go awuruzo onye ga enwe private part. It's all private gym. Mu awuruzo onye ga eji public aga. Eyiri go public toilet. Mu kele here na masigire bigam jimpu gi kura ha. Le here nam. Kasa ga na jiri me kasira ego le moto we go le na ga stadium. Imako moto le mkwegoro no wa no kwesa. Enye negotiator ya negotiator wosa na eche wemgbe ego wala Chineke ga emere mama mtagide ahụ na tapụta ego moto nje ga totu moto buru je kwori wandu ye buru ihe onye kwu onye mpom na ndị mmadụ ụmụokorobịa be ha na-ene m aka n'ụzọ Chief Imo worldwide enwechimi kama m ga-eme nnu na ahụ ịma mere Chief Imo ahụ na m that ị chọrọ ịga Mbisa ị chọrọ ịga ọnwụ na igide eji moto aga forget about it in fact si ebe a pụọ yes leave my compound. Ichipukaga light n'ụlọ go light gbakwa ọkụ light ebe light of God gafejem Chineke sị m ihe bịa chawa na ezinụlọ ihe eke ebe ka nwe ihe wuru odike nga iwo ọ ka mana ekpuru m isi shaba for my friend I will try to Mbisa stay here nonsense make so kama ị ga-enwe ihe dị ka m nụka ikpu isi ị ga-ekpukwe n'isi a na-ekwu na ị nwere aka pụpara gị were aka chịchịrị tigiri onwe m ịdụ ụmụnna gị bịara nga mkpụrụ mmụọ ole ka echipụrụ anya were mmiri wụsie ebe niile awụ ha awọ chọọ mgbe ma aga n'ime onye bụ uju moto ndị kwesịrị butugu mgbe emeghe butu ote mmanya wụrụ kasa ibi moto ya raga bụrụ moto nọ n'ala nye m ala rinda nga ọla m ga-agafe abịa bịa n'one m ya aka nupụtara m ya na pọtọpọtọ n'ịma na ụzọ Mbaise ụzọ anyị nwere ebe dị mma ụzọ anyị niile n'ala Igbo nwere ebe dị mma ebe ọla itigri shọ o mebiri emebi a na-ekwe anyị nkwa a ga-emezi ụzọ ha meziela anyị ụzọ ịba uche ịhụ na ote eshiri gbuo onye ibi mma nkwana otu o chiri zee ya ote m bidoro n'ugbo a nwewe ụka enwere m ike bịa nga ọ na ugbo a rizie nri ha akọ maka ntị m kụgwara ọ ga-ada maka adị m ala ike ịnọ nga a na-emegbu mmadụ nye m kwuru n'eziokwu ahụ m onye stand force ya m kwụrụcha stand force ihe ga-eme n'ụwa chinga were happy birthday kem ịnụkwa happy birthday Bauchi iwe ogbehi 1 na Broviam Liberia Broviam ọ wee ebe ị nọ Broviam ebu ekiri egbu ehi burukwa ehi ma egbulalụ ya n'ụlọ ebe o egburu ya gbuo na mba ga-egbu n'ụlọ dịkwa atọ ụtọ gị gbuo na mba gị gbuo okwe n'ụlọ ị ga-azụ ogbu ehi na Mbaise anazakwa ogbu ehi na Brovia Liberia akwa beria wa agụda eberi ga-ebe ị ga-akpata akụ ihe niile na beria wa agụ na beria granụ ka ego nọ ka ịgbapụ ala ili ego kwesịrị ego ha na Liberia kwelali ihe n'ala nna gị kwelali ebe amụ nna gị ji ewuru mmanụ nụkwa happy birthday chetakwa ihe m gwara gị too shovel too mma too mbazụ too ọgụ too egbe ma ụta gawa na Liberia gaa nga ụlọ elili ego kwa Liberia nga ụlọ elili ego Liberia alụ
were mbazo oke gbuo ye nna m gbuo ye ka nnụla tu akpa wụbụlaga ya ma washiri kọbụ n'ebe nna gị bịa kpamkpamkpa n'ala m. Happy birthday nwanne m nwoke, long life into prosperity. Ị ga-amụzọ ụmụzọkwanụ gị ịnụkwa nwụchi ọnwụ nwere oke ọgịda abịa gị nso ebe ị kpọrọ m sị m bịara gị birthday Obinigwe ga-abịa ya nọchite anya m Chukwu bịa abịagwule m ịnụkwa happy birthday ibe awuti ya happy birthday hapụ anụ ọja na-agịda ebi moto maka Chukwu ma anọgide nga aka gị ga-ebi moto m too nkume ote were kawa glaasị gị na gbalaga gbafuo n'obodo ama anọ nga aka gị ibi